Fox Limited bụ nke ya nwa nọ n'isi ochie na ịpụtere ụlọ ọrụ ọ bụ na edere aha finance nọ ndị Julius Berger ebe a ọ bụ ofu onye ihe bụ ndị mmadụ aka na-amasị nke ndị oyibo na-akpọ philanthropist n'oge olorogbu bụ onwe na ọ ga-etiriwu chairman of Okpala Planning Committee onye ọ bụ onye ọ sị na aka na-abụghị wee gbakọ isi ka enyere ụmụafọ ọka etiti na University of Nigeria Entrepreneurship ewetara 10 million naira wee kwado ya n'ife wee ga-esi ụmụ anyị ego kụziere otu a ga-esi tinyere ego wee na-eme ise kapa wee bụrụ mmadụ anaba ji ebụrụ mmadụ iwe anyị wee na-asị na enyochara ife dị otu a n'ebe obi ọ mmadụ na-ala egwuregwu na Enugu ebe obi nyanwa bụ the chairman of Army Omoliba na Army Sports Club ebe a na-abịa bọọlụ na-emegasị ife dị n'iche n'iche o gosiri n'onye egwuregwu na-amasị ọ mụkwa nwaanyị otu ụmụazị ya bụ na ikirikịta ọba aka ọ na-ade na igwe na wee na-asị na ọkụ ike enyocha anya enyochasị ya anyị wee kwụrụ ya n'ihu gị o wee bụrụ mmasị gị ka ịkọzie ya wee ikiri egwu akwado n'ikwe Chukwumerije. Akameli. Oh, well, we're sorry. We're leaving soon. Just in time. Sorry. We're leaving soon. Oh, well, we're not. We're not moving anywhere. Sorry. Who is the next?